ka nya bụ isiokwu si wee dị mkpa ma ife na-eme oge ugbu a isikwa m kwue nsị ka nsị nọ ndị nne na nna ka o si n'aka ọ dị ka anya bụ ụta aga-acha mfa n'ọnụ iti so na ya bụ mmiri si n'isi wee gbalụba ya bụ ife na-eme ife ọjọọ tọọ afọ ọbụla omenala mana anyanwa ka anyị na-ekwu na Armed Forces Radio ụbọchị taa na ọbụla ya ka eji mara Igbo n'uche nke m o sikwa nne na nna n'aka n'ofu akụkụ si ụmụntakịrị n'aka n'akụkụ nke ọzọ ya bụ ọlụ eke ya eke ife na-emezi ugbu a chazi ba ị na-anya ife nwatakịrị na-enwere ife ọ na-alụ ogolu ụgbọala gala ọnụ bata nna ị na-eti na nwa m ego ụgbọala nne na-eti onwezi onye ya ajụ ajụjụ ebe ka isi wee gote gịnị ka ị na-alụ nyanwa bụ abụla ebe nne na nna si wee bịa ụmụntakịrị nọ aka nke ọzọ ego mbute nwe ọghọm karịa uru ka anyị nachie n'azụ gbaba mbọ ife eji mara Igbo bụ ịgba mbọ ka anyị ghara isi na anyị na-eche ka echere nọ nne na nna ka ị na-ebujelu ya bụ ụta dịla onye ọbụla mana n'uche nke m nne na nna nwee nnukwute ụta nya nze daalụ aga m ajụ jụwa isi na-abụghị ụgbọala agbagidere gbagide gbafụ